God bless you. God bless you. Ego gini well go on you. And I have a goal how much you give you. Which can be one ego left on you. Oh, we need a way go back on in my head. Oh, we know let ya would go. I'm not here that will go. I got them. I let you shoot yourself. You see, I all right. You will quickly imagine that when you pick a guy. I'm going to put him. Why when I catch it? God bless you here. And Master God punish you. Oh, yeah, and Master God punish you. God bless you. I'm big here. I was sorry. Not again. I will got a mama came to me. Not again. God bless you, my big one. Thank you, ma. Oh, no, we did. Daniel Maka, ni boom. We get not back up. I saw where come today. Yeah, we can go to some. We? Ibum Budano. Ibum Yemo, because Daniel Maka. Daniel Maka, open the telegram, Otakara, speaking Japan. Look what I saw for again. What him like I did. If one reality won't. Daniel Maka, ni bumbu diano. Yereno Maka, Ibu Shimbu, Bolemo. I'm happy in my hand. Equally, we more. I can matter the gun. Cross needed them not. Madam, after Adopta Shewu. I can matter the gun. Ibum Budiara, Aparachineke, because Danielema. God bless you. God bless you. Oh, one years I'm welcome. Say, God bless him. Also, I'm welcome. That's the money I was sick. I was sick of money. And what they're calling them? Sir? When you saga. Madam. And what the madam? Oh, I want to click a phrase on Moko. Say, God bless you. I want to some man call you. Get on the account cause Yakozogia. Imo. Abia. Well, I hope you marry. I come out with a good block. Why am I going to marry? Oh, I got my cool stand still. I won't let you go. Oh, guys, or more can eat a shot to what a Christmas. Why you give without Musu? Imo, Brakwa, bro. Bakruko. Bless him much like I got him back. Go. And when you got me, I'll only road the Kaiguzo. What a Christmas was Omoko. Oh, you have no email. It's a wash. Oh, one book I know I have I put any matter. And was she go to Yenana Maka, Ibrahim, Wolemo. About Chineke, because Daniel Maka. Hey, Olum Tashin. Hey, Yerama. Ando home when we don't make. And we don't make. Why need that? Why need that? During Gamma. I'm asking love for. I suppose we're getting in the road. Eh? I will live away. Yeah, Bakru. Ha! I suppose we're getting again. Yeah, bam. When you know, you hit a padon on a hug. I am not on Igbo, and may hit on. Not too much. Oh, how would you nice? Why are you like to tap potato? I get him. You like give a channel. Injustice.
Imagine you injustice in them. Imagine so on the good. So here do ten n'aka kamgbe. Oh, we tabe do too. Ele egbe nsiri ele kwe na na oku. Oh man nyira ya. Ya ummi. No. Anam tu. Agori ablem. Angry ablem. Chere. Ingori ala. So now. Engangu. Okay. Aga ma ba ga dry season. Bịa nyere m aka Igbo anyị gbuole m o. Ara Chineke bịa nyere m aka. Anyere m aka bịa nyere ya aka Igbo Ibu dara. Bịa nyere ya aka. God bless you. Oh, God bless you. Nne m ebe ishiri weta ihe ndị eluigwe. Ihe ose mere gị. Ebe nyere anyị ose. Eluigwe kwọhala na ya ose. Na okishitawa prayer point. Ihe gbas. Okay, ochugba gị. Ochugba no ebe nwe ka ngene ochugba gị. Oh. Odu ka ọjọọ ka m kwuru ihe nyere anyị ngosi ya ka anyị ji na-egosi. Onye nye anyị ga-esi chukwu nye ya ego. Onye nye anyị rice, anyị si chukwu nye ya rice. Onye nye anyị ose kwa anyị si eluigwe gbaa ya ose. Please get a prayer point. I'm so what's so all you. Negara gafe nga ma m na ịkparị nke ọgwụ m ose n'anya. O buru ibu m. Nwaanyị iwe na ya n'ime. Bịa nyere m aka n'ibu mbụ dị ara o. Ọkpara Chineke bịa nyere m aka. Nyere anyị aka n'ibu ibu dị ara o. Nyere anyị aka. God bless you. Onye God bless you. Because Why will they go chakra tige ngam tia God have mercy. Go chakra. Ono we go. Onye ahụ mi ahụ. Ọ gabakwala no. No God. Nata. Why aka no wo de ka n'ụzọ wudo onye kwa akwu. Ele ngam ga na ke. I like to come ụbọchị taa o. Actually no ga Christmas. Every day must it be Christmas to you. Today no good, no good. Ele shinga fenga. Maula de shishafu. Nya cooking equipment onye ha na-atọkwala lo. Ose tomato mgbe anyị na-atọtọli otu ihe anyị ga-erite anyị agwara ụgwa. Anyị shite gari, anyị shite ose, shite potato, ha ncha wujo n'ofite. Ya mixture of food onye ha na-akpọ. Bịa nyere anyị aka ibu anyị gbuole m o. Ibu nwunye m mbụ o. Anyị ji ele m aka o. God bless. God bless. Chiedala mbele mi ekpere. Otu ishiri chirechi. Eligwe sikwa otu echirechi ego. Ebe ilechara anya ya wụ pịam. Ọ bi n'igwe. Isi otu onye na-ese eme ka ga-esi emere. Chim. Nna m sikwa otu enyere ya ho nwa nga ọha. Nwa gari ka o were wigra n'ime rice. Asị nwa anwụnwọ. Bịa ịpụ. Ọ bi n'igwe. Chim. Ọ wụ otu ọwụ. Ndị mmadụ nwee n'aka titi. N'ego anọdụ ihe niile. Ụfọdụ implement tiri eji. Ikwe nwayọ ga-ajụ nwayọ wetu okwu. Ele ka isi ebu maka n'ugwu gwatụ m. Jụ nwayọ wetu okwu. Onye ka n'ụkwụ elu ụkwụ ji wụọ lagọ. Tẹ̀lé tún kwọ ihe niile a ga-emecha aka eme. Nwanyị ka ịwa abụsụ. Ịma makuwa wepụta makuwa ite. Ọ makuwa saka akwa. Ọ makuwa gị memi ege. Nkụwa saka akwa. Ndo. Gị tara ike. Hey! Were. Gịnị na aga ga-epetịcha gị? Enwe onye na-epetị dị m nọ.
marriage nwoke pete nwaanyị pete nwoke Kpọchiri mpete ọṅụ. gị kata dị ime maka Chineke nọkere m na gị na m kụgbuo gị n'ime ahịa na uwe ose ọcha kwụkwọ mara ya gịra m ihe pete m gị niile naanị m ga-eme akwụkwọ nsọ aka dịkwa aka ịkpa akwa aka dị naanị m na-ebugo ama ebushi ama eghori ama eme nta ama eme imo Ikwuchala ị ga-ezi oshi. Ọ bụ na-eze ego m. Ọ bụ na-eze ego m. ego wee gaa Ego awụda ego anyị ego m tochiri n'isi akwa bịara n'abalị gị rịrịọ m aka m chọrọ lọv. Ama m sị na tochiri ego m. O ji lọv arịrịọchiri ego. Nna m ihe iwu smooth criminal. Smooth criminal Robin Hood bụ ọrụ n'aka gị. Obinigwe ga-akwụghachi gị mmaji pụrụ mmaji. Obinigwe shigwa nnete ga na mkpụrụ ime tochiri blessing ya anụ ọjị erie. ga-edo onwe gị taa ọkwa atọsịrị ngozi m na-eji edu gị atọsịrịla ya enwesi m ike ịkpa ha gị aka ebe Obinigwe arụ ọbụrụla ma blessing m na-eji edu gị anasịla ha mee gị leta nwatakịrị dị ka m nụ small child dị ka m nụ bịara bịa kpụrụ liability dị ka gị ị ga na-enwe ọṅụ chi ịkwesị dị na-efe m ka Chukwu ụkọtụ gị kpọọla m isi n'ala eri egwu Agozie Okeke gụrụ kpọọla ya isi n'ala oyi kwesịrị dị na agụrụ m every morning mgbe mmapụga ọrụ m kwesịrị ịnọ na-arụ na-edu nwoke onye isi anụ ọzọ isi kpụrụ gị egbu Ahụ nweta gị ha ego si duwa m. God bless you ma God bless you elego. Ana m God bless you. ide eji ntị anụ God bless you ma bless na adịghị aka nweta aka gị enwere onye ọwụ ihe na-eji anata gị ntị nga ole nụrụ God bless you ntị gị ala elu ka ntị rabi nga m ihe Elegi kwara naranụ m ihe. Devil I senior you oh La shot alonye wu devil Igbo. Alonye wu devil. Elegi. Ele devil ọwụ. Imegranụ. Egranụ. Elegi. Mgbawara gị memere plentana. Ọkwarụ. Isi ga-abụ gị. Elegi. Aga m egidere iji. Elegi. Bushirego ndị ka ndị gawa na mba. A na-edili onwe m. Devil I senior you. Magalidi. Imo. Nna m gwa bịa nụkwa. Ịnụ? Na-abịa ịnụ? Baba were ego. Idiot. Ọkwa naanị isiri ka ije don't worry very soon ị ga-ahụ m ekwukwe n'isi ị ga-ahụ ya Ị ga-akpụ isi. Etikwala mmanụ n'isi m. Agwakwala m ekwu ikokwu na karịa m. Kakwaga prayer point nke gị. Asị ga-awụ ọgwụ ma oke wụrụ mkpọrọ ka ahụrụ. Isi ga-ekpu isi. Isi m na-ejere ihe. onye nwe nna gị ego onye nwe nna gị ị ga-eji aka gị elo Ya wee pụọ ya n'eziokwu. Prakata kpamkpam.